onye isi ha si ya makwalidati ebe ha na egbufu ndị mmadụ isi den akwachie ahụ ndị ahụ isi anụmanụ ga-agbakwa ọsọ na m ga-agba ọsọ kama ndị a ga-agba m egbe kama ndị a ga-ebe m mma n'onu ga-ebefu m isi ha gbaa m egbe ọ ka mma na mgbọ gburu m danụ mma bufu m isi onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ndị ntọ ndị ugwu atọrọla ụfọdụ ụmụnne anyị ebe ha gara ịchụ àjà na mmiri. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke iji bịa taa. Otu nwa ikorobịa agbapụtala n'aka ndị ntọ ndị ugwu bụ ndị tọrọ ya na enyi ya nwoke ha na otu eze mmụọ dịka ha si ebe ha gara ịchụ àjà na mmiri wee na-abata. Nke a mere n'obodo Akamoye nke dị n'ime okpuru ọchịchị Ezeagụ nke steeti Enugu, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ya bụ nwa ikorobịa ji ọnụ ya wee kọọ ka ya na ije si wee mee. Dị ka o siri kwuo, a sị na mgbe ha jụrụ ha bụ ndị ntọ maọbụ ego ka ha chọrọ na ha zara ha sị na ha achọghị ego ha, dịka onye isi ha gwarala ha n'ekwentị ha kpọrọ ha gaa ebe a ga-anọ wee bepụ ha isi. Ọ gakwara n'iru wee kwuo na ọ bụ mgbe ahụ ka ya gwara mmadụ abụọ ndị nke ọzọ ya na ha so na ya ga-agbarịrị ọsọ na ọ ga-akara ya mma na ndị ahụ ji egbe wee gbagbuo ya karịa na eji mma wee bepụ ya isi. Ogologo ọkwa dị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma nụ ka ya bụ nwa amadi si wee were ọnụ ya wee kọọ ka ya na ije si wee mee. A sịla na Solex si kama lere onyonyo ya. Biko ndị be anyị, ọya nwanne anyị nwoke ọ gbanarịrị ndị kidnappers na Ajali ebe a jere ije chụọ àjà with Ozo Leonard nke na-agọ Anidimeze n'Enugu na Agban. So ha dị mmadụ ịtọ ka a chụrụ gaba. Ofu onye bụ Ozo Leonard na onye nke ahụ na-afụ na with one other person akwa nna m odika na-akpụ ya a na-akpọ Chiemelie from isi okwe ndị be uze ndụ. So dịka unu si afụ ka e kidnapụrụ ha kpụrụ ha n'aba ime ọhịa. Onye nke a bụ ihe mere escape wee were ọsọ were ọkpa wee beruo owu ya ebe akpụ ndị nke ọzọ amara ebe akpụrụ ha wee jebe. Onye na-elekọta ya n'ọbụsi esi Akamoye. So brother, kọwara anyị ihe melụnụ ebe nje ịchụ àjà na Ajali. anyị jere Ajali ije chụcha àjà ka anyị chụchara àjà na-agbagotezi ugwu site aka ike ebe anyị ka anyị ligote ndị Fulani kpụrụ egbe chichi anyị n'ụzọ na-anya anyị down. A na-alụ ma fonu mma ego m niile so anyị ka ebe anyị si anyị sị ha àjà ka anyị jere ije chụ asị ọkwa anyị wakpo ndị ahụ anyị so ndị na-eje mmiri anyị agba ọgwụ ịchụ ha asị ha na ọgwụ anyị so ka anyị na-ekwu ka anyị na-egbu anyị mma n'alụ n'akụkụ anyị ma isi chekụta azụ ma efu ya ma n'onu ma n'ụkwụ ya ebe a isi ebe a bụ Steve wee kpọrọ anyị sị anyị jee gosi ha dị àjà anyị chụrụ anyị jewe n'ime mmiri kwụsịcha ha àjà niile anyị chụrụ. Asị anyị ewee mee ka ọkpọ onye isi ha ewee mee ka sị anyị krọsụọ mmiri gbagbuo saịdị ime ọfịa ekrọs. Asị anyị kpọọ onye isi ngosi mụ na anụ ọbe Hausa but not Fulani, but ka ha na-asụ dị Fulani atụrụ Hausa ndụta kpọọ ndị isi kpọọ onye isi ha kpọọ ndị onye isi ha ya ma onye ọ bụ na-asị ha na ọgwụkwa ndị ejiri onye isi ha sị ha kpọrọ ha jee ebe amara m ka esi so ha kpụrụ anyị gbagwowe n'ime ọfịa tili afụ na ogbe anyị kulugo down na nwere ndị nọ n'ọfịa akpọrọ anyị gaa n'ime ọfịa anyị nọrọ ebe anyị lie down for 2 hours n'ime ọfịa ebe ahụ. Mmụọ na ọzọ ya na-atara anyị ewute big anyị na-atara anyị ịjụ ha ka ego ha chọrọ. A na-ekwu dị ma anyị na-ekwu dị sef ka anyị na-egbu anyị mma eji mma dịka mgbe isi ma ụkwụ m n'ụkwụ m niile asị na nke eji ego anyị eme si anyị kwuo okwu ọzọ na ege ozugbo ka anyị na-eche ebe ahụ then ha emekwa the second call. The one person je go the check go the areas bata si na everywhere dey clear. Ka na make the second call bịata asị ha so the Fulani so ha na Fulani but mụ anụkwụ na obele Hausa ha so because Fulani na mix ya with small Hausa. Si onye isi ha si ya makwalidati ebe ha na egbufu ndị mmadụ isi then akwachie ahụ ndị ahụ. Ya bụ ndị sef egbutewe ego isi ga-eji kwachie ahụ ụwa na ọha anyị because I know that
surely na ụzọ niile dị na-eto na Chiemere ga-abatalili. So ka anyị na-eme nshi Chiemere, that's the second guy mụ na ya so ọ ya wabụla anyị na bike self na bike nke ya. Isi anụ mụ ga-agbakwa ọsọ na m ga-agba ọsọ kama ndị a ga-ebe m mma n'onu, ọka mma na ha gbaa m egbe. Kama ndị a ga-agba m egbe, kama ndị a ga-ebe m mma n'onu, ga-ebefu m isi, ha gbaa m egbe, ọka mma na mgbọ gburu m danụ mma bufu m isi. Nsị big sim ma mi na ndị a ji egbe ka ha magoro ihe. Nsị no ka anyị na-ekwu asị anyị get up, anyị agbawazie n'ime ọfịa ka anyị lute ebe nọ. Nsị na no na ọka mma na ndị agba m egbe ka m gwụọ na egbe than hebeli me than for them to behead me. Nsị mba before anyị na-ekwu mụ atịpụ ọsọ na-agba ka anyị na-agba ka anyị na-asị onye nke ọzọ kpụrụ egbe n'azụ anyị sị ya buchite m, ya jee buchite m. Ha na-agba mụ a lute na mmiri tukpuo n'ime mmiri amadụ m mmiri ntụkpuru ya welo dan ụlọ ka nna aba n'ime m ka nna emidekwa n'ime ụlọ. Ndị ọzọ nọ ebe ahụ si ọka mma na mmiri a gburu m ọ ihe ọbụla gburu m dan ndị a gburu m nọ ebe ahụ for some time tile m fụjọ na adịghịzị onu ha so from mgbe nite isi si wee pụta n'ime mmiri ahụ si n'okpuru mmiri n'ime ọfịa dị n'ime mmiri si ebe ahụ wafụta ebe dịka ebe ahụ krokodil kwesịrị ịnọdụ ebe ahụ. Amara m na Ọchukwu bụ eze m si ebe ahụ pụta n'ime mmiri gbana ọsọ n'ime ọfịa gbana ọsọ pụta. Amara m ebe m na-agbaje wee pụta n'ugwu ọmala wee fụ ndị mmadụ gbacha ahịa ma ebunete m ọ ha wa bunetezi m ebe m bunete otu aka dị tin si mee. Ọ dị mma ndị be anyị na-anụgo dịka o si ekwu na ya wa emega escape n'aka ndị ahụ wee gbanata. Then ọ fọdụziri man na abụọ ọzọ Leonard na Nneto and Chiemelie Uzendụ. Ọ ha bụ ndị akpọrọ wee naba. So ha bụ ndị anyị ga-ekwu okwu na anyị ga-esi wee jide chọọ dịka unu si anụ ụna anụgo from the horse's mouth. Biko ịba anyị ụna ahụ na Awụsa abatago ọka ka anyị ma na ife anyị ga-eme ndị aka ma ka anyị kinye n'ụla. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa agaala ka m kwukwa na uche m nke njebụrụ mmadụ. Ya bụ nwanne anyị nwoke nke gbapụtara n'aka ndị ntọ. Ana m asị gị nnọọ daalụkwa ịgbalịrị wee na-asịkwanụ Chineke nna nara ekele dịka o si wee zọpụta gị wee na-ekpekwanụ ka Chineke nna ka onye ndị nke ọzọ ohere ka o wetakwara ha ohere ha ga-ejikwanụ apụta n'aka ha bụ ndị ntọ. Ka ọ ga-esi eme anyị amaghị mana ya napụta ndụ ha. Nke ahụ bụ ekpere anyị. Ugbu a o nwere otu ihe m ga-achọ itinye ọnụ maka na ama m na-abịa na ngalaba okwu bụ comment section ọtụtụ ndị mmadụ ga-abịa pụta dewe si ma kedu ihe mere na chi ha jere ịchụrụ àjà azọpụtaghị ha. Kedu ihe nji maka ya ekwu? Ya bụ okwu bụ otu ihe na-eme ugboro mgbe ọbụla anyị wetara akụkọ, karịsịa akụkọ ihe mere ndị ụka ma ọkwanụ akụkọ ihe mere ndị ọdịnala. Ome ndị ụka ndị ọdịnala abịa na-ede kedu ihe mere na chi ha na-ekpere azọpụtaghị ha. O mekwanụ ndị ọdịnala ndị ụka abịakwanụ na-ede kedu ihe mere na chi ha na-ekpe azọpụtaghị ha. O nwere otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị leba anya na ya bụ ihe onyonyo anyị wetabukwara unu na peji a na chanel a ọnwa ole na ole gara aga. Ogologo kwa dị mmanụ ka mgbede ka anyị nyonyekwa anya n'ihe onyonyo nke ahụ ka m bịakwanụ. Unfortunately, we met them at the forest. They had kidnapped. They had them from monastery, Calvary. So we, the forest guard, we rescued them. Let's go out. Thank God. Afam bụ Umadi Chekwube Michael from Anambra State. I bịa ọhụm monastery Enugu, Nigeria. I bịa ọhụm. So anyị na-eje ụzọ nke obe. Anyị ejesigo ụzọ nke obe wee na-agbagotezi. Ka anyị na-agbagote ihe anyị ekpesigo ekpe nọ ka anyị tọnụzie gba ataba. Ndị Hausa anyị na-amara ebe ha si wee wakpo anyị. Ha dị 5. So mụ bụ nwoke nọ ebe a. Nwoke ndị ọzọ pesịrị mpe. So mụ enyela aka zọpụtasịa ndị ọzọ. O wee bụ na akpụrụ ofu nwanne anyị nwaanyị na-esoje ekpere. So ncheke na onye akpụrụ ya na sọsị agaba na a ga-egbu ebe a.
nwee rush ya wee sorozie ha ha wee kpọrọ mkpụrụ nyanwa wee gbadaba since ụnyaahụ ka anyị since Sunday ka anyị na-ebe a mana Chukwunna mere amala site n'aka ndị forest guard Udi Enugu State wee zọpụta anyị taa even though self akwụnyego ejijego ndị ya ejenye ha ego 1.5 million ka wee lapụ anyị mana site na si n'aka ndị forest guard a wee zụọ anyị alụtọn go ego a so amam onye aka mmabe ka eziokwu ka asị mgbe m fụrụ monastery eziokwu that is it. I'm Mr. Machukura from Anambra State. On Sunday, I be a monastery on Saturday, so on Sunday not to. I catch a Sunday mass. See, I walk good as so. Can you get social of the class? I have Michelle Wow, Napata. Okay, in Dausa, Hello 5 and 5 Madeto, Jinewuma, Madebro, Jobelema, with OCC. So I know another drag. That my brother. Help, where's only God as only. But I before more, because more lay glasses. Before more, now those who hedge you go more. Hedge you go more, swam naya. Before 9 days, I hedge you go more, swam naya. So more as the 9 days, and now I can't, I know I've thousand of my about the jugum naya. It is like a dream. At the process, my brother and son, produce my brother. I go on Sunday. From that, I dry. Ebaiga, Olucha, 3 hours journey. I got a mini rivers, mini chichi, Eba boy, Eba kind of that Sunday. And then every morning, I change location. Every morning, I see Eba, if I with 50 million, each of us, 50 million. I never was fun. Even I still have Empire and Grom Fire Kaiberequa. I signed up 50 million naira. If not, why? They even show us dead body. They didn't we high Mohaha would be safe of the offer. If I say that Nomna, it was not the Egon high why, and if possible, safe, I would the Egon actually when I find why, and even more than I found. Kind of, oh, yes, I don't remember. Now, because I know. So, this morning, I conclude. This morning. I conclude though, Sipa because 1.2 aside Imba. Now I look at it by million. I said okay, still with 1.5 million naira. So I said okay. But this morning, I'm going also Enugu. I also because Diego. For aside na pato, abipato. No, have to say go, and that now we should not call anybody. We should not call police or us. I see for girls. So at the process, more they thought up book I did take off money, but before the forest guard Udi, Enugu, Bezai. So for Malam can be so only morning. I'm all of now survive here. All right, no problem. You don't survive. God don't help you. You'll survive. Enugu State Forest Guard. Akwa ikirichala nke ahụ. Kedu ihe nji maka ya wee weta ihe onyonyo a? O nwere ihe m chọrọ ịrụtụ aka maka ihe a niile na-emewe agụgụ a ndị ọdịnala na ndị ụka na-esiwe mgbe ụfọdụ makwa na imirikiti oge. O nwere ihe m chọrọ igwa unu. Ụka agaghị enye gị security. Ọdịnala agaghị enye gị security. Kedu ihe nji maka ya ekwu? Ụka inye gị security bụ nnọọ ndị ụka ijikọ onwe ha ọnụ wee nyewe gọọmenti pressure ka gọọmenti tinye aka n'ihe gbasara security. Ọdịnala inye gị security bụ sọsọ nnọọ ndị ọdịnala ijikọ onwe ha ọnụ nyewe gọọmenti pressure ka ha tinye aka n'ihe gbasara security. Mana ọ bụkwa maka na spirit ijere ịchụrụ aja makwa na spirit ahụ ị na-ekpere inye gị security nke ahụ anaghị eme. Kedu ihe nji maka ya ekwu ọzọ? Abịakwanụ na ndị ụka nke a anyị kiriri ikpeazụ ugbu a bụ ndị jere n'ugwu dị nsọ ije kpee ekpere ka ha na-abata ka ha bara n'aka ha bụ ndị ntọ. O nwere otu ihe m na-agwawa ndị enyi m mgbe ọbụla makwa na onye ọbụla nọ m nso nsị na ihe na-agwụ m ike na ka ụfọdụ n'ime ndị be anyị si eche echiche bụ na anyị ga na-ekpesi God of Israel bịa lụọrọ anyị ọgụ, chi nke ndị Israel bịa lụọrọ anyị ọgụ, mana ndị Israel ahụ anyị na-ekpe ka chi ha bịa lụọrọ anyị ọgụ. Lekwa ụdị ihe ha ji alụ ọgụ nke ha. Otu a ka ndị Israel si alụ ọgụ nke ha. Ha edewe aka ha kpewe ka chi ha bịa lụọrọ ha ọgụ. Onwe ochi na-abịa alụrụ gị ọgụ insecurity. Insecurity bụ mmadụ ga-alụ ọgụ ya.
ma ị na-eme ọdịnala o ma ị na-eje ụka, o nweghị nke chi ha ma ọkwanụ spirit ya ga-abịa sọvụọrọ gị the problem of insecurity. Ọ dị mma, onwekwanụ nke mma ka onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala n'etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị, etisuo ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na aka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m follow, ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma onye nke m, udo dịrị unu.